Soludo agwago ụlọọrụ Anambra State Sports Development Commission ka ha tinye amụma dịgasị iche iche n'ọrụ ga-eme ka ọtụtụ ndị mmadụ tụnyesekwu ihe maka ịkwalite ngalaba egwuregwu. N'okwu ya n'oge a gwara ndị nta akụkọ okwu dịka a na-ejikere maka asọmpi 2024 nke Anambra State School Sports Festival, Gọvanọ Soludo, onye mere ka amata na e nwere ọtụtụ ndị nwere ọnatarachi n'egwuregwu na steeti a, mere ka amata na ọchịchị ya ekpebigo iwepụta ọkacha mmadụ n'ime ụmụaka na-eje akwụkwọ ka ha wee tinye echiche ha n'ihe ga-aba ụlọ iji wee nyere ha aka tụnye ihe nke ha maka ọdịmma obodo. Onye ọrụ anyị bụ Joseph Egbeọcha ji akụkọ a wee bịa n'uju. Akụwa maka ihe dị iche iche gọọmenti Soludo lụpụtara n'ebe o metụtara egwuregwu, ka onye nọchitere anya gọvanọ bụhụ onye isi ndị ọrụ ya, bụ Maazị Ernest Ezeajughi, kpọrọ ndị eji okwu ha agba izu dị iche iche na steeti a ka ha kwado gọọmenti ime ka akwalite ọnọdụ egwuregwu na steeti a n'ogo dị elu. Onye kọmishọna na-afụ maka ụmụ na-eto eto na steeti a, bụ Maazị Patrick Ayamba, onye kenere Gọvanọ Soludo nakwa onye isi oche Anambra State Sports Development Commission, Maazị Patrick Onyedu, maka mbọ ha na-agba iwugharị ọnọdụ egwuregwu na steeti a, mere ka amata na ya bụ egwuregwu emere emego ka achọpụta ụmụ na-eto eto bụ ndị mara nke kwa na-akụ n'egwuregwu, gosikwa ha na mba ụwa. Na mbụri n'ozi ekele ya ka Maazị Onyedum kọwara na Anambra State Sports Solution Initiative bụ ụgbọ na-aga aga nke ọ bụ Gọvanọ Soludo wubere. O mere ka amata na afọ 2023, ụlọ akwụkwọ dị 600 nke prima nakwa nke ogo sekọndịrị bụ ndị debere aha wee soro mee ihe egwuregwu nke akpọrọ Sports Festival, ma gakwa na nke akpọrọ National Youth Games na Asaba, Delta Steeti, ebe ha na-egosipụta onwe ha na ihe metụtara egwuregwu. O mere ka amata na ka emesịrị ya bụ ihe egwuregwu na ụlọ akwụkwọ dị 756 nke prima na ogo sekọndịrị bụ ndị nke gosikwere ebumnobi ha isonye n'egwuregwu nke afọ 2024. Dịka o si kwu, n'afọ a na ụmụaka ga-asọ mpi na oge egwuregwu dị 12, ma bụrụ nke ga-ebido na ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 2, kwụsịkwa na ọnwa Juun dị na mkpụrụ ụbọchị 7, bụ nke ga-eme ndị elubeghị afọ 14 na ndị elubeghị afọ 18, ogo kansụl ime obodo, ogo senatorial district nakwa n'ogo steeti.